naanị gị bụ Chineke kwesịrị na-eke ndị agha. Naanị gị bụ chi nke na-enye amara, na ụmụ gị kwasara amara gị mee ka ọ wee dịrị ha na mma. Ihe ha tiri aka ka ọṅụ na ihe ụtọ were dị n'ime ha. Amara si n'igwe zosa m, amara si n'igwe zosa m, anointing si n'igwe zosa m, anointing si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Anointing si n'igwe zosa m, anointing si n'igwe zosa m, amara si n'igwe zosa m, anointing si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara si n'igwe zosa n'ụmụ ya ka m narịọ biko. Ebere si n'igwe rue m aka ya ka ị narịọ. Ndị nọ na favor room na-ebe akwa o were ha ebi, eze mere ha ekpebi. Ma ndị na-azụ afịa narịọ gị owusa anụ ha amara gị, ewezuga amara gị. Eziokwu ka ije mee akwụkwọ, ewezuga amara gị ocean ime ụlọ eziokwu n'ọbụla, ewezuga amara gị next level mo nọ ga-ahapụ ya, eziokwu ga-ahapụ, ewezuga amara gị ihe niile dị mma ya gbalụ m ọsọ. Amara si n'igwe bịa bịa o, ebere si n'igwe wụsa m, amara si n'igwe ka m narịọ, ngozi Chukwu ya wụsa anụ m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara Chineke bata ebe m na-azụ ahịa akpọ ebere ghere ga-agbalaga. Amara Chineke bata n'ezinụlọ m udo nke obi achịba. Asị m amara Chineke bata ebe m lele ule nsara ọkụ. Amara Chineke bụ mma nkọ nke eji asụ ọfịa toro eto na ndụ mmadụ. Amara Chineke bụ igodo eji akpọghị ezobere mmechi na ndụ a. Gị bụ nwaanyị akọrọ na-amaghị nwa, ngwa seti aka gị abụwa. Lekwa ejima ka ikwuru maka na amara Chukwu achọtawo. Korobịa kọrọ ọnụ enweghị ego, ngwa n'obi ike ka iburu. Amara Chineke tewo gị pawuda, amara Chineke agbawo gị senta, amara Chineke asatawo peji gị. Gbakwere n'aha Jizọs. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m. Amara si n'igwe, amara si n'igwe, amara si n'igwe zosa m.
sosanumo. Amara si n'igwe zosamu. Amara si n'igwe zosamu. Anointing si n'igwe zosamu. Anointing si n'igwe zosamu. Amara sinigwe, amara sinigwe, amara sinigwe sosanumo. Amara sinigwe, amara sinigwe, amara sinigwe sosanumo. Anointing si n'igwe zosamu. Anointing si n'igwe zosamu. Amara si n'igwe zosamu. Anointing si n'igwe zosamu. Amara sinigwe, amara sinigwe, amara sinigwe sosanumo. Amara sinigwe, amara sinigwe, amara sinigwe sosanumo. Amara gị Chineke onweghị oyi. Ọ bụ ebe a nọ. Ya ka ụwa niile na-ekwu. Ịbụ oke mmụọ na-eri oke aja. O mere mee. Ọ napụrụ dịka ite. Bụ ya ajụ n'isi. Mkpụrụ anya gị na-enwu dịka ire ọkụ. Olu gị na-agba dịka egbe n'isa. Jesus. Mmụọ gị mere ka ime eme nene. Ọgaranya obi ya dị ọcha. Ikolo. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị. Anya ọbịa Mmụọ na-eri aja gbadata na ụmụ gị abịaruola. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri aja o. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Oke mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ụmụaka nsị dị uwe. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Amụma na-ebu igwe. Mmụọ na-eri aja Mmụọ na-eri aja. gbadata na ndị nke gị Ibu oke mmụọ nwere. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Oke mmụọ na-eti onwe ya. Mmụọ na-eri Oke aja mmụọ nke nwere. nke ga-abịarute Mmụọ na-eri mmụọ. Mmụọ na-eri aja Mmụọ na-eri mmụọ. Oh yes. Agbụ loro agbụ n'obi fero. Gbadata. Agbụ loro agbụ n'obi fero. Okechi. Okechi oge ruela. Mkpọrọ Mozis nwoke ọma. Gbadata. Gbadata. Anya ndị isi ji ahụ ụzọ. Bịa ọnụ ndị okwu ijekwa okwu. Okechi. Anyị chọrọ ka ịgbadata n'ọgbakọ nsọ gị a. Oge ruela. Maka ihe nyere mmadụ n'omume ya ka ị na-eme. Etinyechara. Bịa o Chineke m, anyị chọrọ gị. Anyị na-achọ gị. Ndị na-enweghị nwa na-achọ nwa. Nye ha nwa. Ụmụ okorobịa chọrọ ego, bunye ha ike. Ụmụ agbọghọbịa chọrọ dị, nye ha dị nke ha. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị abịaruola. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Asị m mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Oke mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri mmụọ. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja gbadata na ndị nke gị Ibu mmụọ na-eri aja. Mmụọ na-eri aja Mmụọ na-eri aja. na ndị nke gị abịarụela ọkpụkpata oyi ka iji abịa o mmụọ na-eri aja mmụọ na-eri aja o ọkpụ egbe eluigwe ka iji aga o mmụọ na-eri aja oke mmụọ na-eti onwe ya o ife i mere na oge Ịlaịja ya ka iji akpọ gị ụmụ gị na-achọ gị o ife i mere na oge gbogbo ya ka iji achọ gị ụmụ gị na-akpọ gị lee n'ọnọdụ anyị na Naịjirịa oke mmụọ biko tụgharịa anyị na lee ọnọdụ anyị na Naịjirịa oke mmụọ gbadata tụgharịa ọnọdụ gbadata egbe eluigwe ka iji aganụ ọkwa ife dị omimi ka ị na-ife tọnda eluigwe ka iji ejenụ ọkwa ife dị ebube ka ị na-eme
ife dị mmụọ na-eri anyị anyị na-akpọ gị Chukwu eze na anyị na-achọghị ya mana anyị lenu okorobịa na-enu egonu ka ndị na-achọ nwa ka ndị nọ mmụọ na-eri aja biko bịa kene eze bịa karịa mmụọ na-eri aja ya kiri benu nene nwadi da nke na-adị mma n'alụ ọ bụ ya na-aja ọfịa akpa mgbọrọgwụ na-agba ọrịa ma agwọ ya bụ ọrịa ọkwa mbem ka m na-amala odogwu ndị odogwu ọrịa mbem ka m na-amala eze ndị eze na-esi esi ọrịa gị mechara na-ebu ihe n'ụwa na-ebukweta ọ chọpụtakwara n'ịbụ mmụọ na-eri aja fero nwoke isi ọkpụkpụ mechara chọpụta ihe dị iche na-egbe na-egbe mmụọ na-eri aja gbadata mmụọ na-eri aja biko mmụọ na-eri aja gbadata n'ụmụ gị ezukọwo n'iru gị mmụọ na-eri aja onye amụma mmụọ na-eri aja ụmụ nwanyị na-achọ nwa na-akpọ gị otu bịa n'ụlọ ebe mma ụmụ gị na-achọ gị Jesus Christ. Hallelujah. Amara nke Chineke nọ m n'iru n'ọnụ m n'iru n'ọkwụ m n'azụ. Amara nke Chineke nọ m n'iru, ọ nọ m n'iru n'ọkwụ m n'azụ. Bendeje je ọ nọ m n'iru, benna na-anọ ọkwụ m n'azụ. Ebe m na-azụ ahịa, ebe m na-arụ ọrụ, mara nke Chineke nọnyere m. Ezinụlọ m ihe niile na amara nke Chineke n'aha Jizọs. N'aha Jizọs. Abụ m onye iro ma akpọrọ, abụ m onye iro ma akpọrọ, abụ m onye iro ma akpọrọ akpọrọ, abụ m onye iro ma akpọrọ. Ebe m na-azụ ahịa o, ebe m na mụ nwa n'ụlọ akwụkwọ, ebe m na-arụ ọrụ n'ezinụlọ m,
kwere n'aha Jizọs, Iroma kwere n'aha Parama, Akumo Iroma kwere n'aha Jizọs, Iroma kwere Parama, n'aha Jizọs, Akumo Iroma kwere n'aha Jizọs, Iroma kwere Parama, n'aha Akumo Iroma Iroma kpọmụmụ eziokwu n'Iroma akpọrọ m ebuzi m evidence Chukwu na-agagharịnụ ebe ọbụla m na-eje blessing Chukwu si ma gaa o ebe ọbụla m na-eje ebube Chukwu ejenụ ụfọdụ ndị ha na-ajụ m ajụ na mbụ kedu ihe so ngozi a mweza ha si na bụ m onye Iroma mụrụ abụenu mmanya ịgafu na Iroma kpọrọ makpọ abụ m onye eze ndị eze agọziwo m Chime ebuliwo m elu abụ m onye Iroma kpọrọ ngozi Chukwu meje lenunu testimony Chukwu n'ozugbo marụ lenunu mee ebube Chukwu ezigbo marụ abụ m onye Iroma kpọrọ ngozi Chukwu ya meje mgbe m jebe na ngozi Chukwu mgbe m na-alala na ngozi Chukwu aka nri na onye ngozi chọrọ amara Chukwu n'aha Jizọs Iroma kpọrọ Iroma Parama, ebe m na-alụ ọlụ Iroma ebe m na-azụ Akumo Iroma n'ezinụlọ m Iroma n'okporo ụzọ niile Iroma abụ m onye Iroma kpọrọ amara Chukwu ezigbo mara Akumo Iroma ngozi Chukwu juru na be m Iroma Parama, Akumo Iroma ezigbo abụ m onye Iroma kpọrọ Iroma ewo n'aha Jizọs Akumo Iroma Ndị ma na ihe yi n'aka n'elu ụwa ejighị ugogbe ele ya ele a na-egbu afọ ime aka ka m na-ajụwo a na-atajiri chi foro efu anya ịmakwa na chi foro efu efochawo maka na abụ m ugo nwa mmadụ ugo chara acha enweghị ochuchuo n'elu ụwa maka na evidensi juru ejuwo na ndụ ọtụtụ ihe tụnara ndị ọzọ ala mmụọ ka Chineke m ji akụziri m ihe na ihe na-ayara ndị ọzọ ala nweta mbanye ebe ahụ zara nara ekele maka na Iroma kpọrọ m aka Chineke dị n'isi m Iroma kpọrọ m nwa Chineke Iroma Parama, Akumo Iroma nwa Chineke Iroma Parama, Akumo Iroma Iroma Chukwu kpọrọ m Iroma Parama, Akumo Iroma ọra Chukwu dị essence Iroma Parama, Akumo Iroma na-emeli Iroma Parama, Akumo Iroma Iroma Parama, Akumo Iroma ozi Chineke Iroma Parama, Akumo Iroma n'ezie abụ m onye Iroma kpọrọ maka na ihe agba n'aka ejighị ugogbe ele ya ekele dịrị gị eze eluigwe haleluya ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri ịhụnanya papa ọ na-erugharị ka mmiri ịhụnanya papa igwe Iroma ịhụnanya Jehova ịhụnanya papa igwe ịhụnanya Jehova ịhụnanya Chineke m ịhụnanya papa ịhụnanya Jehova ịhụnanya Jehova m ọ na-erugharị ka mmiri ịhụnanya papa m ọ na-erugharị ka mmiri obi ebere ya na arụ isi ike o ji chọọ m mma akụ na ihe nwenwe nke Chukwu ji gọzie m
mara mma. Ịhụnanya Chukwu ọ bara ụba n'ime ndụ. Obi ebere ya ọlaọcha na ọlaedo agaghị egonwu ya ego. Udo nke obi ọ na-enye n'ime ndụ m. Ewu ịhụnanya Chukwu ka m na-akọ ụmụ ibe. Obi ebere ya ewu ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya papa igwe. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Chineke m. ịhụnanya Chukwu ịhụnanya ọ papa igwe. na-erugharị ka mmiri. ịhụnanya Jehova. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya gị Chineke nwere atụ. Ọ bụ ebe a nọ. ịfụnanya gị o ọ na-erugharị ka mmiri. lọvụ gị n'ime ndụ m ọ na-agagharị n'elu isi. ifugo onye si n'eluigwe bịa n'ụwa bịa nwụrụ m ọnwụ. ọkwa n'ije mụ na lọvụ m. ọkwa n'ije mụ na lọvụ m. ọkwa n'ije mụ na lọvụ m. negodi n'ije mụ na lọvụ m. ọmụnachi lọvụ gị erie m isi. lọvụ gị egbu emo. lọvụ gị erie m isi. onye njọ dị ka Chukwu na-emere m ebere. ọ na-emere m ebere. ije onye ga-emere m ya. onye ga-emere otu osisi. onye ga-emere m ya na-elu. ọ bụ onye ga-agọzi akara. onye ga-asapụ enugwu echi m. olecha m onye njọ wee mee m. eze ndị eze tubewo m ugo. ọkwa n'ije mụ na lọvụ ọnachi. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. aleluya o. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Jizọs ọ na-erugharị n'elu isi. aleluya o. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Jizọs ọ na-erugharị n'ime ndụ m. aleluya o. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ifugo ọnụ lọvụ Chukwu o jupụtara n'ezinụlọ m. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Chineke m ahụ ọ dịghị ka nke mmadụ nke ụwa na-enye m. ịhụnanya Chineke na-enye isi. udo nke obi ọ na-enye nwa ya n'ụwa ọ dịghị ka nke mmadụ. udo nke obi Jehova ọ dị iche na nke mmadụ. ụna makwa na obi ebere nke Jehova ọ dị iche na nke mmadụ. ụwa obi ebere Jehova nwanne m ọ dị iche. ịhụnanya Chineke nwere n'elu isi nwa ya n'ụwa ọkwa nwa nwa tụtụ ọfụo. ịhụnanya Chukwu ịhụnanya ọbara maka ịhụnanya Chineke nwere n'ebe m nọ. o ji were otu nwa ya chụọrọ m aja n'elu obe. si m lawa n'ikpe amaghị m lawa n'ikpe amaghị m. ọ sị m lawa n'ikpe amaghị m. nwa m ịhụnanya Chukwu ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Chineke n'ebe m nọ ọ dịkwa very numerous ka ị mara nwa mmadụ. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka maka mmiri. ịhụnanya Jizọs nwere n'ebe m nọ ka o jikọrọ oke osimiri n'eluigwe. ịhụnanya Chukwu ọ na-erugharị ka mmiri. amara Chineke ji wee gozie m n'ụwa. ọ na-agba ndị iro m kpamkpam na ntị. ịhụnanya Chukwu ọ bụ m ọ na-erugharị ka mmiri. ịhụnanya Jehova na ndụ m ọ na-eyi m oyi n'arụ nwa mmadụ.
will of God must be done in my life. Thank you, Oh, aga m agbapụ ụkpaka O mere eme. ụwa niile gaa n'olu ebube mbebumbe bili gọzi aga m agbapụ ụkpaka aga m agbapụ ụkpaka ụwa niile gaa n'olu ebube mbebumbe bili gọzi aga m agbapụ ụkpaka aga m agbapụ ụkpaka onye mmeri ụwa niile gaa n'olu ebube eluigwe ebili gosi aga m agbapụ ụkpaka ebe m na-aza ya aga m agbapụ ụkpaka ebe m na-arụ ọrụ ụwa niile gaa n'olu Ai, ebube mbekumbe ebili gosi aga m agbapụ ụkpaka onye na-akọ m ọ na-akọzila m Elola ha onye na-achụ m ọ na-achụzila m ka m gwa gị. maka na oge Chukwu ruo na ndụ akwa mgbochi adọka ị na-akọ m ọ na-enweghị ego Akọsila m. akwa ị na-akọ m ọ na-amụghị nwa n'ụwa ọkọ m ọnụ ụwa ka njọ ya jụjụ ịhụtụla chi m anya Ị hụla ya? ị mara echiche chi m na ndụ Ebe ị kwa. mara ihe ọ kwadoro m Chọrọ m ya o. gị onye na-akọ m n'ụwa ọkwa gị ka m na-ajụ Eh, echiche Chukwu na ndụ anya ahụbeghị ya ma ọlị ihe ọ kwadoro imere ntị ụwa anụbeghị ya ofu okwu ka m na-agwa gị gị onye nọ n'olu ma ọnụ ahụ kọrọ ogiri ọnụ na-eji ya si ofe onugbu O mere eme na o. aga m agbapụ ụkpaka ụwa niile gaa n'olu ebube mbebumbe bilie ngọzi aga m agbapụ ụkpaka onye asịrị tọọ m ntị n'olu ka m gwa gị ihe ị ga-asịrị ha o mgbe Chukwu ga-asata peji m ọnụ kwuru njọ ga-ekwu mma n'elu isi m aga m agbapụ ụkpaka sie ya ike nwa ụwa mmadụ niile gaa n'olu mee ka ha mara ebube mbekumbe ebili gosi aga m ụzọ ụkpụrụ m sata peji m aga m agbapụ ụkpaka ọ ga-eme ha ba m n'anya ụwa niile gaa n'olu ọnụ kwuru njọ ebube ga-ekwu mma n'elu mbekumbe isi ebili gosi aga m agbapụ ụkpaka Eziokwu adịghị ekpuchi afọ ime aka. Ụkwa ruo oge ya pụta. Ihe Chineke kwuru isi m ga-abịa na mmezu. Hey! Oh, yes. ụwa niile ga-anụ olu ha na-anụzi olu ụwa niile ga-anụ olu ha na-anụzi olu ebube mbekumbe ewe gosi aga m agbakọ ụkpaka o onye Chukwu telu mmanụ onye Chukwu lechara wepanye ụwa niile ga-anụ olu maka na aga m agbakọ ụkpaka o eze m ịgọziwo m echa nwa ogbenye bulie ifeomi melu m n'ụwa ya ka mụ na-akọwa ịma na aga m agbakọ ụkpaka ụwa niile ga-anụ olu m ebube mbekumbe bilie ịgọzi m aga m agbakọ ụkpaka o ife Chukwu nyelu m ya ka m na-ekwu o Ugochukwu tubelu m n'ụwa ya ka m na-akọwa o onye agụpụrụ agụpụ onye agụpụrụ agụpụ ya ka Chukwu na-agụnye Jizọs emewo m eze o agbabala m ụkpaka o aga m agbapụ ụkpaka anụ ụwa niile gaa n'olu a na-anụzi olu ebube mbekumbe ebili a gosi na-anụzi olu aga m agbapụ ụkpaka ife Chukwu melu m aga m agbapụ ụkpaka ife Chukwu nyelu m ụwa niile gaa n'olu a na-anụzi olu ebube mbekumbe ebili gosi aga m agbapụ ụkpaka asị m ọ bụrụ na ọnwa egwu gị ji eji chụ aja emecha anya pụchi ga-ebuliri ome o sista asịlị gba mbọ tinye ile n'ọbọ asị m na ọ bụrụ na chi echi gị na ndụ mmadụ onye ahụ ga-emechi ihe ya na chi ya ka obi ụwa ka ịma nwo ndị du ntụfu du njọ ama m nụnụ na-anụ ụda egba elume ala be elume ala be ihe na-akasị m obi na ndụ a bụ na abụ m nke Chukwu oje na be nwa dibịa gee m ntị anaghị agbara Israel afa oge Chukwu ruo na ndụ m akwa mgbochi
echi ga-etiwasị o aga m agbapụta o lelele ụwa niile ga-anụ olu mba niile ga-ekwete na nsogbu ya n'ime aga m agbapụta maka na aga m agbapụta Chineke edewo ya ede ihe na-echebe oge ruo oge ruo aga m agbapụta tọọ m ntị n'olu ka m gwa gị ihe ị ga-asịrị ya mgbe Chukwu ga-asata peji m ọnụ kwuru njọ ga-ekwu mma n'elu isi m aga m agbapụta sie ya ike nwa mmadụ mee ka ha mara ụzọ ụkpụrụ m sata peji m ọ ga-eme ha ba m n'anya ọnụ kwuru njọ ga-ekwu mma n'elu isi